Akwụkwọ Ọpụpụ isi nke 10. Jehova wee sị Mosis, "Gbakwuru Fero, n'ihi na mụ onwe m emewo ka obi ndị ohu ya dị arọ, ka m wee tinye ihe ịrịba ama ndị a n'etiti ha, ka ị wee kọkwaa na ntị nwa gị na nwa nwa gị akụkọ banyere emo m kwara ndị Ijipt, na ihe ịrịba ama niile nke m tinyere n'etiti ha, ka unu wee mara na mụ onwe m bụ Jehova." Mosis na Erọn wee gbakwuru Fero sị ya, "Otu a ka Jehova bụ Chineke nke ndị Hibru sịrị, ruo ole mgbe ị ga-eji weda onwe gị n'ala n'ihu m? Zipụ ndị m ka ha wee fee m, n'ihi na ma ọ bụrụ na ị na-ajụ izipụ ndị m, lee, echi m gaji ime ka igurube bata n'oke ala gị. Ha ga-ekpuchikwa ihu mmadụ agaghị enwekwa ike ịhụ ala anya. Ha ga-erikwa ihe fọdụrụ nke ihe a hapụworo nke fọdụrụ unu site n'akụ mmiri igwe. Ha ga-erikwa osisi niile ọbụla nke na-epuru na-epu site n'ọhịa. Ụlọ gị niile na ụlọ ndị ohu gị niile na ụlọ ndị Ijipt niile ga-ejupụtakwa nke nna gị ha na nna niile nke nna gị ha na-ahụghị site n'ụbọchị ha nọ n'elu ala ruo taa." O wee chegharịa si n'ebe Fero nọ pụọ. Ndị ohu Fero wee sị ya, "Ruo ole mgbe ka nwoke a ga-abụrụ anyị ọnya? Zipụ ndị ikom ahụ ka ha wee fee Jehova bụ Chineke ha. Ị ka amaghị na Ijipt alawo n'iyi?" E wee mee ka Mosis na Erọn bịaghachikwute Fero sị ha, "Jeenụ fee Jehova bụ Chineke unu. Onye na onye bụ ndị na-eje?" Mosis wee sị, "Anyị na ụmụnta anyị na ndị agadi anyị ga-ahịkọ jee. Anyị na ụmụ anyị ndị ikom na ụmụ anyị ndị inyom na igwe ewu na atụrụ anyị na igwe ehi anyị ga-ahịkọ jee, n'ihi na emume Jehova ka anyị nwere." Ọ sị ha, "Ka Jehova dịnyere unu otu a dịka m ga-ezipụ unu na ụmụntakịrị unu. Leenụ anya, n'ihi na ihe ọjọọ dị n'ihu unu. Ọ gaghị ndị otu a. Biko jeenụ unu bụ ndị ikom fee Jehova, n'ihi na nke ahụ ka unu onwe unu na-achọ." E wee chụpụ ha n'ihu Fero. Jehova wee sị Mosis, "Setịpụ aka gị n'elu ala Ijipt iweta igurube, ka ha wee rigota n'elu ala Ijipt, rie ihe ọkụkụ ọbụla nke ala, bụ ihe niile nke akụ mmiri igwe ahụ hapụrụ." Mosis wee setịpụ mkpanaka ya n'elu ala Ijipt. Jehova wee dubata ifufe ihu anyanwụ n'ala ahụ ehihie ahụ na abalị ahụ niile. Mgbe o ruru ụtụtụ, ifufe ihu anyanwụ butere igurube wee rigota n'elu ala Ijipt niile, bee n'oke ala ọbụla nke Ijipt. Ha dị arọ nke ukwuu. Tupu ha, ọ dịghị igurube dị otu a dịka igurube ahụ. Mgbe ha gasịrị, ọ gaghị adịkwa igurube otu a. Ha wee kpuchie ihu ala ahụ niile, ala wee gbaa ọchịchịrị. Ha wee rie ihe ọkụkụ niile ọbụla nke ala ahụ, na mkpụrụ niile nke osisi nke akụ mmiri igwe hapụrụ. Ọ dịghịkwa akwụkwọ ndụ fọdụrụ n'osisi maọbụ n'ihe ọkụkụ nke ubi n'ala Ijipt niile. Fero wee mee ngwa ịkpọ Mosis na Erọn sị, "Emewo m megide Jehova bụ Chineke unu megidekwa unu. Ma ugbu a, biko gbagharanụ m mmehie m naanị otu ugboro a, rịọkwanụ Jehova bụ Chineke unu ka o wee wezuga n'ahụ m naanị ọnwa." O wee si n'ebe Fero nọ pụọ rịọ Jehova arịrịọ. Jehova wee mee ifufe ọdịda anyanwụ dị ike nke ukwuu ka ọ chịgharịa, nke buru igurube fere ha gaa n'oké osimiri Uhie. Ọ dịghị otu igurube fọdụrụ n'oke ala ọbụla nke Ijipt. Ma Jehova mere ka obi Fero dị ike, o zipụghịkwa ụmụ Izrel. Jehova wee sị Mosis, "Setịpụ aka gị n'ihe eluigwe ka ọchịchịrị wee gbaa n'elu ala Ijipt, bụ ọchịchịrị a ga-ebite aka." Mosis wee setịpụ aka ya n'ihu eluigwe. Oke ọchịchịrị wee dị n'ala Ijipt niile ụbọchị 3. Ha hụrịtaghị ibe ha anya, ọ dịghịkwa onye si n'ebe ọ nọ bilie ụbọchị 3. Ma ụmụ Izrel niile nwere ìhè n'ebe obibi niile ha. Fero wee kpọọ Mosis sị, "Jeenụ fee Jehova. Naanị igwe ewu na atụrụ unu na igwe ehi unu ka a ga-edebe, ka ụmụntakịrị unu sokwa unu jee." Mosis wee sị, "Gị onwe gị ga-enyekwa n'aka anyị ihe àjà na ihe àjà nsure ọkụ ka anyị wee meere Jehova bụ Chineke anyị ihe. Ọzọkwa, n'ụlọ anyị ga-eso anyị jee agaghị ahapụ otu ụkwa anụ, n'ihi na ụfọdụ n'ime ha ka anyị ga-ewere fee Jehova bụ Chineke anyị. Ma anyị onwe anyị amaghị ihe anyị ga-eji fee Jehova ruo mgbe anyị ga-abịaruo ebe ahụ." Ma Jehova mere ka obi Fero dị ike, o kweghịkwa izipụ ha. Fero wee sị ya, "Pụọ n'ahụ m, laa. Lezie onwe gị anya, ahụla ihu m ọzọ, n'ihi na ụbọchị ị hụrụ ihu m ka ị ga-anwụ." Mosis wee sị, "Nke ọma ka ị kwuworo, m gaghị ahụkwa ihu gị ọzọ."